Igbo Eji Stainless Ikrombise Media Director High Chief Mrs. A.O. Ubanza Adaguwa of Umunato Autonomous Community Owodojiako Oriako Nawadako High Chief Ernest I. Ubanza the Akudo one of Umunato Owadarugo Wanya Adande Disa Adamu kude Darugo wanye elola Adenebre Arugo Anthony Agowa Adenebre Anna nagi borogi Onye muwa Adenebre Onye amụrụ n'ezi Ichi agụ na-eche mba kemgbe Eze agụwa Ọ bụ ụmụ nwa obodo agụ Ezi n'ihide mbise Eri mmaga ụwa Achara ugo nwanyị ọwụ dada nne Adenebre Adukwu dada mbise Adanne Adagụ Adọwato Adagụwa Eri mma O kwuru okwu Maka ndị na-eji eji akụ nke ụwa aka titiri Akụ ụwa aka titiri Adenebre Adenebre Obama ndị nsọ ọsụ n'ụbaki ya akụ eluigwe ọwụ ikwikwi na-eji agba ma mụọ ọsụ wee wee nshi Adenebre Maka ndị na-eji akụ elu ụwa aka titiri Adagụwa eri mma ọsụ wee wee nshi Adenebre Nwaanyị zụ nwa ndị na-enweghị nne Ya lewe ndanda be ha na pivu Ya eleweghị ya dị ka ọwa ya nyere ha aka Adenebre Adambise Adagụ Adagụwa eri mma Adukwu de O kwere na ogbede leto Adagụwa eri mma
azụ adịghị ama adụkwu adagụ wa eri mma adedebere onye nkụzi bekara nwa sukulu n'akwa o onye nkụzi nwere obi umeala ibewe akwa anya n'ugwu na-ebewe ibebe ebewele o adam ebewe o adam ebewe o adam okwude adedebere ọsọ ihu ọbara anya imefu mmadụ ọbara ya ebewewe adedebere maka ndị lejara ụlọ elu ise ụlọ elu iri were cheta ụmụ mbe maka elu uwe enweghị isi adedebere witirila ọrụ taa Chiaga no physics lab maka elu uwe enweghị isi eri mma agụwa ndị Mbaise ọwụdo onye oriri o ọwụ onye oriri o live and let live adedebere o kwere na mmadụ inyenye kramadị na live and let live adedebere mgbe e nwere COVID-19 pandemic ya nyekwa ndele enweghị nne adedebere High Chief Mrs. A.O. Upanza Adagụ 1 of ụmụnna atọ Autonomous Community Ezidia bụ High Chief Ernest I. Upanza Akudo 1 of ụmụnna atọ ya lewe ndanda ebe ha na-apụ ivu eleweghị ya dị ka ọwịa nyere ha aka adedebere Mbaise adagụ wa eri mma adụkwu de o kwere na ogbede ledo adagụ wa eri mma adụkwu de mana n'ihu kwọmpitila azụ adịghị ama adụkwu adagụ wa eri mma adagụ ndị Mbaise adụkwu adagụ wa eri mma onye nkụzi bekara nwa sukulu n'akwa o
ala ibewe akwa anya n'ukwu na-ebewe ibebe ebewele o adam ebewe o adam ebewe o adam okwude adukwude ọsọ ihu ọbara anya imefu mmadụ ọbara ya ebewewe adedebere adagụwa eri mma maka ndị lejara ụlọ elu ise ụlọ elu iri were chedo ụmụ mbe maka elu uwe enweghị isi witirila ọrụ taa ruo chiaga na fiziks labụ maka elu uwe enweghị isi ọwụdo onye oriri o ọwụ onye oriri o live and let live adedebere o kwere na mmadụ inyenye kra mmadụ na live and let live